asị nka m kwuo okwu gbasara okuku agwụ nke a na-akpọkwazi Arobinagu. Ma na o nwere pikchọ m postụrụ n'ụtụtụ a gbasara okuku agwụ, ọrụ m lụrụ mmadụ nji wee mee post n'ụtụtụ a, so ndị mmadụ na-ajụ about it. Okuku agwụ abụcharakwa n'ọgwụ pase, maka na ife na-adọ na ya ka ihe eji wee ma na ọ bụchahọ ihe ị nwere ike ịkpọ ọgwụ. Ọ dụrọ ka mebi ite egwu iri agbakọtasị anụmanụ dị iche iche tinyesịa ya, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, ma mgbọrọgwụ ma afịfịa and all that. Okuku agwụ anaghị contain those things. That calabash for not there, only just just one or two things we had on him. Even it very light, very light. Even though you know the like, or say may have no there's a light. Or one apacon. The number one ingredient in on that okuku agwụ aja na ikunne. Aja na sand from your maternal homeland. Your maternal. Ebes we anota nege. That family, the compound, aja na there. That is the most number one ingredient in on that okuku. Now the basic, now you see something on there. And that aja abụrụkwa na aja ihe eji aka gị gaa just gachere ime ya like that. Iwere ya wee mee that okuku, you are just cooking a pot of amosu for yourself. Amosu ga-eme gị ịwa, aka ogheri ga-eme gị ịwa, nseke ga-adọlisi gị, ị na-aghọta. So that aja ahụ eji eme ya, a na-achịta ya with utmost carefulness, caution and follow due process. Ịghọta. Number one, on ihe ejekwugodo ndị ikwu nne gị, ị ga-egolo ọjị na mmanya gakwuru the eldest male nọ na family be nne gị ahụ, bụ nyanwa mgbe the compound, maka na every family is spiritually owned and recognized by the name, by the person, the eldest living male nọ there. So onyanwa ga-achinye gị data aja. So ọ bụrụ ife ihe eje just ị ga-echela aja maka na ị ga-achụ, ma ọ bụ ị gakwule anybody just in the family ọ chinye gị aja. Ị ga-follow due process iwe nweta dị aja. Iwelu at least ọjị. Oge m merụ nke m ji eme dibịa, oge m gara ụlọ mmụọ n'ikwu nne m ka m natanụ ha aja. Ebu m ụzọ mee nke m bụ ụzọ wee mee. Ịghọta. O wee bụrụ na follow him the due process, the ten mere m ịwa. Ịma na Ezinwa na-ada akụziri ụnụ ife from his own personal experience and encounter. Adịm agba gị na mmadụ sịrị no, my own personal experience. Ebu m ụzọ wee mee dis okuku agwụ. First time m mere, njọsụ golo ọjị golo mmanya gaa na ikwu nne m. Onye m mitiri dị abụọ the eldest male of the family, kama m mitiri dị available male of the family. Ihe na agwa ga abụọ imiti the available, not the eldest. Ogo na the eldest are not physically present, oge enye order. So mana m bịa mee ya mgbe ahụ gaa nata the available person m follow there bụ nwoke, of which na ọ bụrụ nya mgbe mgburu. Gaa kọwasịarịa, ọ nara m ọjị kpere m ekpere, chịla aja chinye m ma nne ewelu m aja anụ a wee mee the okuku agwụ. The okuku agwụ started breeding nseke from me, amusu. They nearly buy me. Ịna-aghọta. O ezumezu maka m bịa bụ na mee the 10 debia ndị isi ebe nna m na-aba mba, ndị mmiri m na-aba mba, ma agwụ na onwe ya agwụ m na-abakwu mba. Ịghọta. Ezumezu mụ na ha they all turned against me. Okay, what he had na mmụọ. They all turned against me. Why ain't you able to ata ife? Na ndị ichie ikwu nne m
na-ewere m iwe. Ndị mmiri m sị m buru datin jee tufuo. Nwanne, I just have to dispose of it. Ozugbo m dispose dị ya ka m nọ wee nweta onwe m. So njuzie ese wee na-agba m na the error si n'otu nsi wee nweta dị aja, maka na ọ data aja ahụ dị major thing nọ there. No, na the process intake wee nweta data aja ọnọdụ ka nzuru ya ezu, just like going to someone compound and taking something that does not belong to you. No, onye nyere m dị aja abụrụ nyawa with the family, so it should have been given to me by the eldest male of the family of my mom. So wee mechazie wee kwadozie na ọdịm kwadozie oge m jere alọ mmụọ epost m ya na Facebook na ọnụ ga-afụcha the picture na ihe ndị nji wee je mezie ya ọ dị official, nzie ha ozi, nzie ndị ikwu nne m ozi, ma ụmụada ikwu nne m, ma ndị inyom ndị fa, ma ndị okenye fa, mgbafa na nwa di ya na-abịa alọ mmụọ, mgbafa na na-abịa. So that day m na-agazi akpụ m ewu ka abụrụzi nke ọjị na mmanya, akpụ m ewu, eji m ọkụkọ oke na nne, akpụ m mkpi, eji m ji mgbe aka ji m gbutere na my farm here, imete ka ọ hagasị very very mighty gigantic yam, mburie 8 like this. Nnụrụ ikwu nne m, ndị ikwu nne m na-eti sọ mkpụ si mụ na m ka nkọpụta ji nsifa yes 8 mburie 8 like that. Eji m nkwụ enu, eji m ngwọ, eji m kai, eji m bia, etikwu m mmọnwụ wee je. I went with a whole lot of it was a celebration. I invited the Akajiọfọ isi mmụọ of my mother's village date. I invited him. In fact, he was one that officiated everything. Then with Oji na mmanya na those normal. So, bọsị aka ha nyere m ọfọ ikwu nne m, chinyezie m data aja na ikwu nne m. The eldest male of my mother's entire family was there present, you know. So wee chinyezie m the aja, I wee mesịa that then wee natazie. Normally icheta the aja must not stay with you more than 4 days tupu i were ya lụọ dị ọrụ. You know what? So ncheta the aja, but the next day ya wee hazie jide aka m haziela onwe m dị Okuku Agwụ. Nwanne kemgbe ahụ haziela Okuku Agwụ a, ifeọma na-eme, you know. Ọdụọzi ka oge m mere the first one. I did the first one with, you know, ignorantly. So ana m agba gị what the Okuku is about. Ọbụla ọgwụ is about authority from ikwu nne gị, and that Okuku Agwụ harmonizes mmụọ niile gị na ha wee bịa ụwa. It harmonizes them. Agwara m gị na chi mmadụ agwụ ya connects to all the mmụọ sozi onye ahụ. Ihe niile gbasatara gị, mmụọ niile, ma ịma na ọnya mere ejikwa wee na-akpọ ya Arobinagu, because Arobinagu in that time is simply ezumezu mmụọ. Arobinagu. So that Okuku ihe na-afụ dị ya bụ ezumezu mmụọ niile so the person emerie ọnya nọ dị. Ezumezu mmụọ ndị a na-ebi ụwa bụ osisi mmụọ so mmadụ bi ụwa. O nwere ndị onye ọbụla nọ n'ụwa bụ nwa afọ Igbo, o nwere osisi mmụọ so gị bi ụwa, mana o nwere ike ịma ha. Osisi mmụọ such as akpụ ọkalete and ijitete, ojukwu, ngwu, ọjị, ụdala, ebenebe, egbu, ọgbụ, kerugasịfa. Ụmụ osisi mmụọ agasị sochakwa na mmụọ so na Arobinagu mmadụ. Ị na-aghọta? Ọ kemgbe ahụ m hazichara that ma Okuku Agwụ ka ụmụ osisi ndị sozi m bido wee bịa manifest wa physical na them here, because it's like calling them forth. That Okuku Agwụ helps you to harmonize them with your Agwụ. Arobinagu na Agwụ na-alụkọ. Ịghọta? Ọnya mere o ji wee bụrụ ite ego ndị gboo. Ọ na-enye aka ihe ọbụla dị n'akara aka mmadụ, ọ na-apụta wenye ife, and
If akalaka get put when you born, you know, you'll be shining forth in your destiny, and you'll be making wealth in your destiny. You will become exceptional in that your destiny. In our if Ezinwa today was boosted by that, my Arobinagu has Okuku Agwụ. So they can say when that Okuku Agwụ harmonizes money again a high way. And that going that the major ingredient in there, but that aja and then 2 or 3 or more other things. You know, let me just mention some. But when come out, Oji, just normal thing now. That aja and you couldn't Oji agolo ejiwe kwoku. Galafia nzu. Nkwụ ike. And then anụ egbu. And then the other 2 things that I will not mention here on social media. You know, onya can you blue dibia. And I don't echoy has if dibia mealoya, dibia buaw. Mealoya. Makade mama. So yeah, I know about the air and say can clear without that Okuku. Because some people now say no, it's not really, it's not all. It's simply harmonizing one day in a high bill. That's just it. Including your album, including those same one day in a high. Bringing their energies together, you know, to boost your talent, your skills, and whatever you do, your source of livelihood, which involves creating wealth for you. Anya meloju abụrụ this Okuku Agwụ, the original awele ndị gboo na-eme. Maka na ifuru ikwu nne, hai, ifuru ikwu nne. That is why the people that joke with their matana, I pity you people. You don't know the blessing you are passing by. You don't understand. Your ikwu nne, that is where your wealth, your protection. Igbo Zalafa sina neka. You have not taken time to examine that name. Neka. Don't you know that in the Igbo cosmology, Igbo places more emphasis on ne. Blessing from your maternal land. Igbo jiwe kwusi na ọsọchọ nwata ọgbani ikwu nne. Orukwu ikwu nne die. Ndị ikwu nne achọ ọkụ emu ife nwata ahụ na ọsọ onye ahụ na nwata ahụ zuru ori. Nwata wee gbara ọsọ wee gbapụtefa. Their primary duty to protect that child first. Ewajuwazi esekere ife omel. Na-aghọta. Ọ bụrụ na ihe na-esikarị gị ike, tụọ ya ji eze ụkwụ na ikwu nne gị. Ga-adọrọ ike dị. So the number 1 primary thing megodo that Okuku Agwụ bụ gịnị? That aja na ikwu nne. And you must obtain it in the right manner. In the right manner. Abụlọ ife ya bụ ije n'ikwu nne gị, you know, na gate inyo anya ka mama mmadụ anọ ya ibe ndị achịla aja na dị elu onwe gị. Ha. Ka mmadụ aflọ gị mmụọ aflọ gị ndị iche ikwu nne gị pịa gị ụtara ga-apịa gị. Na Anaedo ya ebe anyị na-asị na nwa di ana nwụrụ na Anaedo bịala ana si na eke nya ofu eke si na eke aghọ na ya ubi. Mgbe aka Anaedo ya eme gị ife a na-eme ubi. Enwe ka ịma nghọta inu a. Nwa di ana sila ana na eke aghọ ya ubi. Eme ife a na-eme ubi. That is all ihe ndị ichie ikwu nne mmelum that first time m mere that Okuku. Na mụnwa bụ nwa di ana bịara na-asịkwazi na eke aghọ m ubi. Ịma Anaedo ada eji eke egwu. Fa wee pịa m ụtarị mmụọ mkpete. So I had to beg them. Fabalum. And I dispose of it. We gazie mezie the way ha like is. Ngozi wee sozie ya. So that is about the Okuku. Maka ndị na-asị na ọ bụ ọgwụ nke nwa na-akụghasị ifefe na-akọ. It's not ọgwụ pase. Ịghọtago? Mana na-ekere ọnụ.
More things that you need to know about the Okuku will be explained to you by Dibia Gemelo Game or nature. Onye ọbụla bụ nwafọ Igbo nwere agwụ. Onye ọbụla bụ nwafọ Igbo nwere agwụ. Agwụ be nna gị so gị, agwụ ikwu nna gị so gị. Ị na-aghọta? Ya bụrụ na ị na-enwe the difficulty of na inweghị ebe ị ga-alụ agwụ. You don't have a land of your own where you can have agwụ altar set up for you with ogris normal otu esi alụ agwụ n'ala Igbo. Ndị be anyị na-eji ogris rụnyesịa ọkwa ndị na-etinye osisi ọha and all that. You know, whereby you don't have land or space for such, you can simply go for Okuku agwụ. That Okuku, that calabash, you can be keeping it inside the house. You know, whenever you get the way sacred, other things about it will be explained to you by your Dibia. So you can go for it, but the condition, because I see some people on my inbox asking me that they want it. Manangwazi her condition, her boss. One of the number one condition no good dear bo. Nigga, joke genabo. Go at least at all. Go large in a way. Where Gani you couldn't give your mother's family gone. Gani tie onye bo the eldest living male in that family. Igbayin hecho. Onya ye beruge bere nyawa geji ake. Wolu di aja just a handful. You mepe aka gi otinye gi na oba aka obloko nyawa ga obloko se gi chere. Imanje aka gi che. Nyawa ga acheta we tinye gi na aka. Iwe tinye zi na nylon keshizie we woluzie gekudi bia ga emelo gi. Irukwa so wo chere achiwona. He must be the one to bend down and pick up the sand and put in your hand. Onya bu no dile. Oku agele nwa n'aka odelegwe. So such an elder blow somebody na adiro well informed or say no problem, just go ahead and take sand. Say no. He himself will be the one to take the sand and put in your hand for you. And Oja Ijuega Ogeji we beluge belo bewedu that bela in Jesus' name. It doesn't matter. Important to know beluge bele. And then she get that ajandi share na malugo here amen. Where was the Gapodibia Ahaziriki Okuku? Manamu Keneroge. Daran. Any more question on this? Ask the Dibia Gay Melogia, Mau Dibia Meloking Take. Adamam. Manamu Kenero. That one all from post in 10 mail on mother yesterday. So, well, but Chetan everyone when I name Saraka no Dia Sarakan Demili, the part of that Saraka. One Chetanam ne say. Ihe na-eso okwu n'ụwa bụ ụgwọ eji na mmụọ. Site n'ịchụ aja ị ga na-akwụdozi ụgwọ. Ịghọtago? So ela na nyawa aja salaka anyị na-eme every nkwo. The next nkwo is coming up on Monday, 15th of this April. Be part of it. Chat me on WhatsApp 08032477868. 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of what now Nebo. Share this message, please. Thank you. If you want to feed your Shimakoya, how do I feed my Shishat me and boss? I'll do it for you. But if you don't want me to do it for you, then search this Ezinwa Anaedo page on Facebook. I have a lot of videos where I have explained how you can feed your Shidia. So research my page. But if you want me to do it for you, then you chat me on my WhatsApp. I'll do it for you. 08032477868. Thank you.